Magbewo boti anyanwụ ina nekene banwa aliwa gelugwo Agbewo boti anyanwụ ina neluke bu yalumi nna magbewo boti anyanwụ nna m ndoru oti yawu me egwu egwu ugoma malano yidelu ke buyalume noka ndore bumegwe bunemo noka newa animegu kandoru egwe anewe bechene banata ko umoro awewe mojaga wona mo bia tolu munzuo anewe betimbu me kolu nenu ni beguego oya deve wolo bagata ke banulo nuegu anewe beche ibaviaga ibaviaga noka newe ibaviaga bamuna meba me banwe togogo na rugobo time rugobo banwe melogo mukana ma ya timwo na me ba ya gamaro abawa mo chanyawe na nekene munu yetugo maro ina nekene wanda maja salumanya kanduka na salumwo na me we boromido ina nakana tenga wanne mo kanduka na twale wanne me agbawo bocha na we na biko batale masono ya akali gomwo waya mo bago na boge utonu bajia ina toze kwa mo na kuo waya mo bago utonu bajia ani majubi onye ma babu uche nwoke ona magumma abaga wani malo abaga malo kandoru egwe waya ma babu uche nwachu onye ma babu kankirige yali ibum egwu nkene mari mbebe wenemu kanje ne ma babu kankiri uche nwachu ona atugwane moraku uche bagota ke banlo egwu oye teze wolo na nonu ewu ugoma bala no yi na wo mo na ba go kwani mo nlata uche wo bugo ibe nkili waya mo bawo uche wo bugo nwata na mo bawo uche ibe nkili o maba na nonu mo maba je me na be urugo mo ti me urugo mo ba ma to ga mo kan ma maya awude baba de se wolo po itele ma wa abende baba de se wolo baba po itele ma wa ne ba we bidogo ibo baba go tego ne me ba ya ga maro ne me ba ya ga maro wa ya mi wi me di ba wo bo ga na te kin wo nu egwu odi ba wo ba omo wo ja ma se onwe odi igbo ona kan gulo gengalo ani ibunu odi igbo maka nene ma ya obu ni ibe di ni ibunu odi igbo ndi mo adabele ani magale wane kamale mo wele ma wo odi igbo mbide ba hanlu ibunu mba itelata odi igbo be kilie mu na be na melata manda mo adabele ngamo bia kikilie mu Kodile ikedi igwe ina nuonu egwu Madam Sunshine ina nuonu ebama Nane urugomo tibe urugomo di bawoba Kereli mo triple chairman no so isi enyi triple chairman no so isi enyi no so ina nuonu mu kereli mo ogwe na ta Nane urugomo tibe urugomo mmiri karigwe ugoma mala kanja kere mi hui me na madenia ono no no egwe na mabago malo Antonia Nwebe be kana ke bomwo na bago mulache
nona kanje muni bendi wari bidolata ekana chindo nonina ekana wana kwalu ngoda bala oma ngoda masionwe odibo enano ne bama odibo na kanemu na kana yake womu na bamna malata makane bama aboitego isonye bandi okoko na me bama ya gamaro bama tawago mbira kandorwe gwe wono macheta mababo na nwenwe ba tawago mbira waya mwime ugoto batara mwime ugoto kanje mala na bara ni na labulo kwano ugaba mbalando yi ugoto metele ugoto otalo kya bele kumuna ugoto betara mwime ugoto one molile mechara ona saba obia ba mbede ugoto betara mwime ugoto owato wonwe kumbetirebu ugoto betara mwime ugoto abale mewa ka ba nini number 1 na saba ugotu kanaba pleni wepia elieli na saba ugotu ngebo number 1 na saba ugotu kundemu waya mababu na none bamamu ane majoye mi hime ugotu kundemu kelani mkwalo eliba wa kuna dauta pole eliba wa kubagota ke wono na benne menlata makane bang ande kuzindi woro de kulundi wera odiba woba kiliamu na benne manlata uno na nwerebu odiba zugo mwa akele mbere mama bobo yo mwaya mwi odiba woba bagota na kulundi mwana suisi manyonu odiba woba na kulundi mwande kwowonu odibo mwa waliwe na gije odibo abagamaluo iya abaje amanda mwanda baranya niyo leweli ata wanyo nwa mo baba ta manda mo ke bia undegi ababa kwani munlate na me ba wa ba maru na me urugo chima urugo mbili ba kajiwe ya abugo ta libe kuo komputa butu so we mata ego wanga muna bana butu so na mo na kuo ababa malu democracy ababa wa malu kole se wa bana wa dego kole se wa bana wa dego wa bana ile dada moja uzo ogudele wa bana ibana mu wa bana ogudele wa bana baba ta chidio ogudele wa bana baba ta ke bia wuru wande dio ogudele wa bana takana na pakale ba maru nokuto ogudele wa bana ogudele wa bana tele maya tele la sa ogudele ya tele aza ababa maru ndi mara ni dona moke wo etebo gwalo onya ta ire yimu ile sina mele bagote eteri mulaga se abakandi bulegona ndị mara ni dona moke wa chedo walo stamina na nuewu ni ile yimu ile sina mele bagote ti eru onye go boga ti eru igwego nemebe ha ya ba maru nwanne gwara afue oteti ke nwanne gwa atọrọ mụ ka andụji alụsi ndị nwunye mbeje nnọọka ugo mambala n'oyi edesiri nyanwa kije nkọrọ na oteti ke na nwonu egwu etọdị nsọndị bigisie nne m ababa m ọrụ nne m ebe ahụ atawaghị egwu m ọrụ ka ndọrọ egwu nwanyị m otu anyanwụ nyaba ntọni nneka nwanne m ọ gwara m bido egwu atụ ụzọ na mụ ka mụ tiri egwu n'ihe na-ekere ime m na anya de na anụ na-eba ma ezeogwu bụ ndụ nwanne m na-ekere m na-egbanwe m ego m karịma mmanya siliva ngodwe na me ba wa ba maru ba wa tawa ga ka ndoru
na mo ina nuone bama nem abaga gwa manuo oge bre muda wa imeri mun wala na Lagos ya oge ebune muda wa cholomo kumba chonyota ugo mambala no yi ekere mo ge ebune mu no bogo tel munde mali Lagos ye ogo meli mun be wa level mbe abagoluo neme bawa gama obina wanye ma kwisi enyi ina nuodu neme bawa gama oyeli magwa bego na begise maka na eba mu na-ekwuzili ndugbo ndu apa neme bawa gama ro kandoru egwe na ewugo mwe Sunday gwenza ja tiko ina nuodu egwe ese dibia bagata ke banulonu egwu ese dibia bagata ke banulonu mu ne banebe bia bia go mo kere mbere mambe egwu na me bawa ga maru akala na ta ke uti onwa uri yekere mu stavi ti mu da kwa oge bu ne me kele egwu akala na la ke uti onwa uri yekere mu stavi ti mu da kwa o mekole yewe uda ekwe ndi eje obodo abaga malo edeche zedi igwe na nuonu egwu ezede n'aka chi wu mma ba ndị ji Lagos ya unu na nuonu no kele na iberebe isi mayolu nne me ba wa ga maru Sunday ba ga wakwe na nuonu mmazi osu mmadụ unu na nuonu egwu abaga malo Sunday kudu aka mmụọ ejiri egwu n'ọnịcha ugbo mambala na oyi nnọrụ ka egwu agba m n'ugbolo lezi ochimuo ikeji okwu enwegbuo chairman mmekọ ka onye ma akpụ isi enyi nnagbaghị na n'ọnụ ebe ma igbekwu ego abaga m ọrụ nna l'otu mazọ ina nuonu ewu nna lobe ewi nna lobobi ugwa mambala no yese muke enege eba mamu abanga malu nna lobobi oye mu apisi enyi ina nuonu ewu uche na nweze ina nuonu ewu tomanye ifunanya kende mwaba na nuonu egwu uche na weze na nuonu egwu mu tomanye mo abali megwu Simeonu fida ina nuonu mama abago mala kwa kulu no ogwo nye balia na egwu ti me ogwo ma agbo ti anyawo ina bugo tali megwu egwu kanjaga ina bugo tali megwu no dini benda na kere wa ndiawa ina ni ebugo tali megwu no dini benda na kere wa na muru mu na tinya begwu na muru mu na tinya begwu amma golele nya begwu na egwu wene kere wa mu mogwu na ma wi baro bido na ma lu si bido gwezi ina no na kan bido yawaye iye ruja mutu sowo kanja odibo makano ya mutu sowo iwore melimu nja kwole na mutu sowo na ntolo odibo wa gala ina rodu egwe oya ndaza walo buraka leto ameka uraka bagota ke banrodu egwu oya ndaza walo bagota amaneli aba uraka leto meka amaneli aba baba tadi eyele maka ani na baba ngolegu ngulu ndabu ewu mamwe na baba ngolo ndebulu ani meboro na lanya maka uraka uraka leto meka bia ki yele maka ni teli melugo uraka oya ndata wolo mbago baba tadi be yele maka ne banwe abagogolu ibale agugwo ejika matumba kuna mutu
agamarụ nne m ebe ahụ egwu ego na egwugobo time egwugobo achọrọ m azụ aza ego egwu na-egwu ndị nwere egwuregwu ndị nwere ha nnọkụta achọrọ m azụ aza ego ihe megwu egwu imego ihe egwu ịba mma ma ka m bụrụ n'oche maka na onye mere ịghọta ka ọja na-egwu achọrọ m aza ego ana m agbụrụ nne gị egwu nne m adaba ndibe nne ndị okoko adaba ndibe nne ndị aba mbọ adaba ndibe ọkanigbo oke mmadụ na ndị niile gbagọta ka ịnụ n'olu egwu nke na nwabe na ihe aka m mma ebe anyị abena yi aka m o melite egwu ụzọ emechi abena gbara ekwe ba n'ụzọ emechi abena o meziri n'otere egwu ịgba ma gwa ka eji ise abena ogologo ebe ndị egwu ebe ama mụrụ na nne m ebe ahụ anyị agwa m arụ nne m ebe ahụ anyị agwa m arụ na-eme egwugomo time egwugomo mmiri m ka dịgbo oke mmiri oyoyo mmiri m nọziwu ya ebe ahụ anyị agwa ugwu mmiri m ebe ahụ abụgọli kpa ndị okoko mmiri m ọka dị igwe agbalịgere ebe ahụ ka m na-eje gba moto mmiri m ọka dị igwe agbalịgere ebe ahụ ka m na-eje rụ na ọgbagolu n'elu mmiri m ọka dị igwe mmeji ebe ahụ nwere mawa m oke mmiri oyowu gbagọta ka ebe anụ onu egwu ibegwu ego nwanyị m ọba bụ ogiri nwampa n'oso oje nwayọ nwampa n'oso ị na-anụ olu egwu ogide nwampa ya chọrọ ndị banaba ya bibeghị mba gbara na ma akpọ ndị okoko na ya ekele gị arụ ogide m ọgwụ iri na alụ ka m na-alụ ihe ekelere m onyami nnọọ ya tụwa n'aka onyami eze egwu ị na-anụ olu egwu nne m amagọkwa m ọlụọ adị m etiri okwu na ọgbọ m na-eti egwu egwu amagọ m oti mmụọ nwanyị m igwe m odibe awabọ gakarịta ka mkpanụ ya akọ egwu na ebe ama m ụja nna aka m ebe mbagbu egwu abụkatara m egwu mmadụ kwụrụ m n'egwu ọbagbo ogbe ịba na-edere ya ka ndị gbasakasa ka nsa obe gbara ọrụ ga-ewe m n'aka o nyere m ọfọ ka nsị o nyere m ugbe n'ugo o nyere m ọkara ọcha ọbịagbo ogbe ịba na-edere ya karịrị gbasaka bịa na ntị ka agwa m okwu nụrụ ọgbagbo ogbe ịba na-edere ya karịrị bụ ebe ahụ asị na mmiri ligota na ọkụ a na-agbara mmiri ka m bụrụ n'oche ọgbagbo ụmụ nwanne adị ike masị ka onye karị na-egwu ịba ya na ịba ya na ma ịba ya na ka n'aka jezike mgbe ụmụ ndị mmiri okwute dị m imetụ ugolu dị egwu ebe ahụ aka ọcha ka okwolu ndị dị gbuo akwa ndị dị ga-aka na ntị n'oge erugo oge ezugo ndị dị m ebe ahụ anago